Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. Ma ọ bụ ịkpọ m aka Jigo. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Nobody no go one case. You so why you have all you need to know about Ogbonuke. About you pay attention today, you will learn a lot. Gịnị bụ Ogbonuke? I will kwuo na ndị Ogbonuke a na-ekwu okwu ya bụ ndị ọgbọ gị. Uke ha nwere ike iwetara gị bụ nwere ike ịbụ as a result of ka emedo gị ọfụma ka ị kwụrụ n'ihe ebe ị kwesịrị ịkwụ. Ndị ọgbọ gị, that is your spiritual mate, na-eweta uke. Ndị ọgbọ na-eweta uke. Gbaji together, onye nwa Ogbonuke. Yes. So when na-achịkọwala gị na ndị ọgbọ a na-eweta uke bụ ka o wee dịrị gị mma, ọ bụrụ necessarily na every uke ọbụla bịa na ndụ gị bụ ka o wee na-agị n'iyi. Ụfọdụ uke bịa na ndụ gị bụ ka e wee debe gị, ka e wee kwụnye gị n'ọkụ. Ụfọdụ uke bịa na ndụ gị bụ ka i wee jee n'iru ọrụ gị. Onye ka na-achịkọwara gị. Ịma ndị mma eji ga-eji wee quantify ya. Ndị a na-ewetara gị uke, nwere uke mmụọ, nwee uke mmadụ weta. Yes. Ọ bụrụ na mmadụ wetaba uke mmadụ, ịma na-emewego gị ihe ndị amoosu. Nke a bụrụgo negative ones, because na mmadụ na-eme ka o wee megide gị. Ịma na nke a esigo na uke wee pụ wee banye n'imezi gị ihe amoosu. Mana ọ bụrụ na uke onye agbata na temple, ihe gbasara ọrụ uke na etu anyị si arụ ya bụ, o nwere uke anyị na-eke eke, nwee uke anyị ndị a na-achụpụrụ aja. O dipendere ya bụ uke. Afọ ga-edetermine ụdị uke ọ bụ na ebe uke si abịa. Yes, ọ bụrụ na uke si na ndị ọgbọ gị. Yes. Ịma na ya bụ uke bụ nke anyị akwapụrụ ibu. Mana ọ bụrụ na uke si na negative vibrations ka eji ewetara gị ihe mkpọbi ọba. Ịma na nke a bụ nke anyị ekeke. Ntị ọ dị ka nghọtara gị mmadụ ga-atụ gịnị bụ uke. Uke is simple means challenges of life. Ihe ndaba. That is uke. When you are about to go to somewhere, unfortunately something happened, unplanted happened in order to put a stumbling block to your intention or where you are going. Ogbunuke. You know, now, ọtụtụ movement ọwụna nwere ike ịchọrọ ime na there was something put to stop na that we have uke. Gịnị ka na-ekwu maka ya? Na uke ndị a nwere ihe anyị akọwara taa n'ige ntị. Ana m achọ ịgwa gị jụọ gị ajụjụ before anyị banye n'ihe anyị ji maka ịbịa. Ndị road safety nọ n'ụzọ, ọkwa ha na-ewetara uke, ọkwa eziokwu? Yes, ha nwere ike iwetara uke ma ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime. Ha ewetara uke bụ anyị sị impound your vehicle. Either na ha charge to court ma ọ bụ na ha si oke ngwa go to bank kwụọ ụgwọ dị etu a before ichighata. Ọ bụrụ gị uke because na that the action puturu gị na condition abụrụ etu isi wee chebu anya. Uke. Mana mma akọwaziri na uke ụfọdụ ha wetara wee ezigbo uke. Pay attention ka ịmụta ihe. Before we dive into today's lecture, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri kpee ile ọbụla aha mmadụ dum. Bịa na temple chụọ aja dị iche iche to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ewu ma mee saraka. N'isi ụtụtụ a ejegoro na temple chụọ aja gụọ ọfụ, kwubi okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala and Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị si eme throughout the month and our fans all over the world. So ọ bụrụ na ị dị interested iso na ya bụ monthly prayers, ị ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi. Then you make token donation to the account number. Each at them na WhatsApp and one other details we need to tell you. After the here gbasara achụ aja anyị n'igwe ihe karịgoro 3 years, we have massive testimonies. Now ihe ọzọ na-achọ ka nkọwalụ gị bụ emechicha aja na WhatsApp na obodo dị interested. Then nke ọzọ si ọkwa nke bụ abụ echepụta na anyị nọ na month of August. Our annual festival ga-abịa na September 16 this year. Mana echefuna na that festival for the children of the temple all over the world. Yes. Ọ bụkwa mgbe Ogbuefi Ezeana ugochitubelu ji eri ji annual festival. Mana nke this year was special festival maka all the special. Maka ọ na nke this year ka anyị ga-eme foundation laying of consecrated place of Chukwuoke pụrụ ime ihe niile. So
All the way to I know outside of the temple are contribute towards success of this program. Yes. Then marakwa na atụrụ anya na onye ọbụla ga-contribute towards the place of worship of Chukwuoke Premier niile. Etu ọha na onye. Yes, our fans all over the world. I'm going to interest. You can still chat me on WhatsApp for more details. WhatsApp number is 0805-783-7672 or 0813-8243-871. Now let's dive into today's lecture. Gịnị ka anyị na-ekwu maka? Anyị na-ekwu maka ndị ọgbọ na-eweta uke ịgbọrọ ya n'isi. Mgbe na-asị gị na-enwere uke mmụọ na uke mmadụ, gwa gị na-enwere uke ga-abụ osi na uke ọgraduate ya to ime ihe ndị amoosu na ọ bụrụ negative ones. Mana ana m achọ ịgwa gị na o nwere ụfọdụ uke bụ abụrụ uke ọjọọ. Yes, maka na anya gị o nwere ike efi ya na uke ọjọọ mana ọ ka e wee draw your attention to ebe isi eri mperi where you are lacking it. Now, I can tell you, dịka nsi kọwara gị na earthly prototype is what is happening in the spiritual realm. Those earthly prototype we ihe na-eme n'ụwa mmụọ bụ etu a ndị road safety nọ. Road safety nwere ike isi na ha na-eweta uke ọkwa eziokwu. Mana ana m achọ ịgwa gị na uke anyị na-efi ha na-eweta bụ ka o wee dịrị gị mma. Enwere process before ị bịa n'ụwa. Enwere ya spiritual associates. Enwere ya spiritual associates. Those your spiritual associates bụ ndị ọgbọ gị. Ndị gị na ha nwere ka ekwuo na mmụọ. Yes, enwere ndị iyi ụwa gị, enwere ndị ọgbanje gị, enwere ndị mmiri, enwere ndị dị iche iche. Gị na ha nwere ka ekwuo. Gị na ha akpara alụ before ya bịawa n'ụwa. So they understand your JD officially. Mana ị bịaziere because of nke a ma ọ bụ nke ọzọ ị pụọ n'ihu ọlụ. Ị nwere ike ịbụ n'iwu onye akpọrọ ọlụ. Yes, ị nwere ike ịbụ n'ọrụ iwu onye ọgbanje ma ọ bụ n'iwu orele nke ma ọ bụ nke ọzọ. Mana ịpụtazi n'ihu ọlụ hapụzie ime ihe ị kwesịrị ime. And o nwere ndị ọ bụ nọ n'aka ka a ga-esi wee gbanwere ha ọnọdụ. Mana ihe ndị a niile enwe ihe i pay attention to. Whereby they pay attention to those things o wee bụrụ nsogbu. So ihe a ga-eme bụ mgbe ọbụla ha fụ need deviate to go from the process, from the lane. Yes, they will try to call your attention to it. The same way road safety ga-ene anya fụ na ị draw prepared for that journey ị na-eme. Maybe you didn't fasten your seatbelt. Maybe you did not have the necessary things you kwesịrị inwe on your way going. Maybe fire extinguisher and rest of them. They pound their vehicle. It's not wickedness, but it's your own for your well-being. And for that particular moment, they stop your movement from EJ beach or EJ. And for your mind, they will hurt her. But I can tell you, their primary purpose is for your own good. Yes. So, ndị a na-ewetara uke ahụ nwere ike we are spiritual associate ya ndị otu. And ihe a chọrọ uke wee iwechiga n'ihu ọlụ gị. Maka na o nwere onye ọ ga-abụ na gị nwa ya ekwubiri okwu ma ọ bụ na iruo n'ihu ọlụ gị. So ha bụrụ ndị ọjọọ. Nke ọzọ chọkwara nkọwara gị gbasara uke ahụ na o nwere ọtụtụ ndị mmadụ gị nwa na onwe gị bụ onye na-asị na disappointment na-eme gị ndị mmadụ na ire enwetazi ihe ị chọrọ. O nwere ndị mana o nwere ndị bụ na onye ọbụla kpọrọ ha nkwa ihe na-eme aka nna agwa gị. O nwere ndị a na-ewetara uke nke ha bụ na ikwe ha nkwa ihe ị ga-emere gị nwee problem. Onye ọbụla ha ya na ha bidoro nwewe relationship, friendship, onye ahụ enwe problem. Ama na nwere ọtụ ndị ọ na-eme. That is mmadụ sigoro na ya enye gị ego taa. O nwere ike ije weta ego a ka ọ bịa nye gị onwe problem n'ụzọ. O nwere ike ndị ori anaghị adị money ma ọ bụ na o tufuru ego ma ọ bụ na nke a mere ma ọ na nke a mere. Ọ ga-enwe something ga-eme onye ahụ ga-abụ gị nwere onwe gị kwesịrị inyere aka n'ugoro ya imegodo ebere. Ọ bụrụ ofu onye, ọ bụrụ onye ma ọ bụrụ onye ịtọ. O doo anya na something ihe na-esi nkakwa isi ya na-arụ. Ọ bụrụ na ọ na-eme gị etu a agbakwana nkịtị. Yes, maka na ndị Igbo na-atụ ilu si na ọgbara nkịtị kwere ekwe. Ọ bụrụ na ịgba nkịtị ihe a na-eme gị nwere reason a na-achọ ka e were call ya attention. So ọ bụrụ na iso whether ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị mana ọ na-abụ onye ọbụla gị na-enwe relationship onye a ga-enwere showdown. Ọ bụrụ na ịbụ nwaanyị ọ bụrụ na ọ na-abụ nwoke ọbụla sịrị hello esi ya hi inwe interest n'ebe onye na-eto anọ problem ebido na business onye ahụ. Ịgbakwara nkịtị maka na ọ bụrụ na ịgba nkịtị o nwere oge ọ ga-eru ọkpọchie ihe enwezi helper. Ọ pụtara na ịdị bad no.
mana ihe ọ pụtara bụ na o nwere ihe a na-draw ya attention, ihe a na-achọ ọgwụ ka ahụ ya napụghị ihe ijide ebube, ka destiny helpers kwesịrị ihelpụ gị ka oke n'ọsọ na ngwere n'ọsọ. Dị afọ ime agba nkịtị nọọsụ ụkwụ osisi na anụ na-achọrọ igbe wee kwụrụ, mana mmadụ na-achọrọ igbu ya ọzọgbo onwe. So gị ka na-ekwu, ọ bụrụ na iso na ndị na-abụ ya ọnkụ kwere nkwa honestly that Chibuike, I want to help you, mana ka eje Lagos na ya nabata, ma ọ ka eje Abuja na ya nabata, then ọ pụọ n'ụzọ nwee showdown. Alake nke ọnkụl a dịka anyị kwụcha ofu antị kwekwara nkwa, gbaa o kwechara nkwa ihe ndaba ihe otiti daa ya, and ihe otiti a dara ya meziri na ọ ya emezu nkwa ahụ o kwere gị. Ọtụtụ ndị mmadụ na-ewitness ụdị ihe dị etu a nwe onwe ọdịọda, ma nwoke ma nwaanyị. So ọ bụrụ na ị na-enweta ụdị ihe dị etu a, ịgbakọ na nkịtị, maka na ọ gbara nkịtị kwere ekwe. Ihe ya gbara nkịtị gosiri na ọ dị gị mma, ịghọtara ya. So mana ọgụ nwa na onwe gị, on this life you are seeing, you have the ability to change whatever that is happening in your life that you don't like. But when you keep mute, it means acceptance. But when you reject everything that is negative about you, you do the needful. Then he kwesịrị ime will find there out ebe nya bụ nke si abịa, ihe na-ebute nya bụ ihe na-eme mmadụ kwesịrị gị nkwa o disappoint ya. Ka ọ esi wee disappoint ụlọ ihe uke ya bịakọta nya bụ onye. Ọ na o doro gị anya na o nwere ihe dị responsible for ime ka onye ọbụla bịara ihe help gị enwee showdown. Yes. So etu a ka ọ dị n'ụwa. Gịnị ka m na-ekwu maka ọ bụrụ na ị nwere notice ụdị ihe a na ndụ gị, ịgbakwa na nkịtị. Ọ bụrụ na ị nwetawa ụdị ihe a, jee mee the needful. Then abịa na uke a na-ekwu na ya agwagwo m ụnụ na enwere uke mmụọ nwe uke mmadụ. Uke mmadụ bụ uke mmadụ ji aka ya jee chọba sị na ya gị nwe Ifeanyị na ọma adịrị gị mma na ya akpọchi ụzọ gị, o ji na-alụ ọrụ ọjọọ, anyị na ọrụ ọ rụrụ physically, ma ọ bụ n'oge na-amanipulate, ma ọ bụ na o were obi wee na-akụgbu nsị na ọ na-eti aka na asị na ọ ya adịrị gị mma. O nwere ike ihe ọ na-erutere ihe a nwere ike ọ bụrụ out of jealousy or out of envy, maka na asị na success bring enmity ọkwa ịma. Ndị Igbo sị na nwatakịrị kpakara ibe na ajọ na kpakara ibe na nkụ, asị na ọkpara na ajọ ọfịa. For some people might hate you because you are more successful than them. Ọ dị natural. Ọ bụrụ taa ka e kwuru ọdịbala, bidogo na the ancient stories, ịlụtara akụkọ Joseph na ụmụnne ya. People can hate you for no reason. Then, mana for you, etu esi kwado onwe gị ga-determine whether those negative vibrations are na-esend towards you, whether ma ya bịara mmezu ma ọ bụ na ọma abịara mmezu. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụrụ ị ga-eperiri attention. Ihe eperiri attention to ihe na-eme na ndụ gị. Abịa na uke a na-ewetara gị, enwere uke bụ na anyị na-ekwo ya abuse, made the appeasement, you will be set free. Ka mmalụ ga if no safety, and now gwara ngana ihe ọbụla na-eme n'ụwa mmadụ awụ prototype of what is happening in the spiritual realm. Ndị ọgbọ ha na-eweta uke is equivalent to the zero safety. And ka ihe no safety chọrọ n'aka ha na-egbughị egbu no. Ihe a na-eme ka ha discipline n'oge for defaulting. So what you need to do is to show appeasement by going to court and they pay the charge, whatever charge they place on you, in order to be free. The same way with your ndot. Abona ndot ndị ọgbọ gị wetara nya bụ uke. The only way you will appease her is to go and do the needful, pay the fine. Yes, go and pay the fine. You will be okay. If one the fine, what do so? Yes. So, and they put the fine. Well, to accord the one and double nuke. They negate some. He need the email some appeasement of when Maranya made the appeasement. He told you ready, could do be ready. You would only. My name wouldn't do care. Never took care. Wouldn't die cake. Like I bet you can go with the care who come more. Who come more negative vibrations. I want to have to block wire apart. Then I can dictate because I think I was out of envy. If I don't want to die, is more. Onwere ndị a na-ezu ma ori mmụọ. Onwere ndị a na-ezu ma ori mmụọ.
onye ọbụla a na-ezori mmụọ uke ka a na-eme. Etu esi nwe highway robbers, ị nwere ike ị na-aga n'ụzọ izu ha, ọrụ ha bụ iweta uke ya aghasara gị ihe. Ọ uke ka ọ maka na nwere mgbe ị na-aga n'ụzọ pụta zuo ndị ori, ha napụ ticha gị, uke ka ha wetara gị. So ọ bụrụ na aja mmụọ na uke na-enye gị nsogbu wu uke nke si n'aka ndị negative vibration, ndị ori, ndị na-ezu ori mmụọ, eke ha eke. Ọ bụrụ ha bụrụ ndị achụpụrụ because they are not for good. Ịghọtara ya? Ka m kwụsị ebe a. So mgbe ọnwụ ị na-edote isi ihe gbasara uke, weda ma uke mmụọ ma uke mmadụ, agbara nkịtị. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Yes, let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu niile.